Belief system have died a lot of people in Africa. Belief system have destroyed a lot of us in Africa, including Nani. Do you understand me? That is why if you are sick as an Igbo man, a second or spiritual attack, you will leave the hospital that you need to visit and be visiting and then Abafa. In Lagos today in Igbo. Instead of going to a hospital, you visit and then Abafa. Trouble onye mere gị na onye imelo. Belief system will keep on tying you people until the day you wake up. Now, see this news from a Punch News Online. The headline says, cancer patients who rejected blood transfusion, Auntie Esther dies. Do you understand me? And according to the news, I know onye Jehovah Witness. Yes? Onye Jehovah Witness belief system. Spiritual belief system. Mpụta ebe a na-agwa gị ya ị yala aghọta the reason ji agwa gị ife a, because this is what I'm into. The journey ngagolo wee maa that na ife a na-akọ bụ fallacy. Ife a na-akọ adịghị eme exist nwune. I'm telling you, there is no proof. So si ife ga-enye gị that hope until you rapụ ụwa ma ọ bụ na ịzọtala onwe gị n'oge. I'm just telling you. If this belief system is on the open is up with along we're going until you buy, because the only thing I can sell is to you that God will do it, that Jesus will do it. Naomi no gen ke wana akwụkwọ ebe nwane na nke ga ama ndị iche na ị ga-ajụ wee mụ dịka nwaanyị Hibru. If onye doctor gwagoro si that na ịma nwa anụ there is no chance he will survive or say na God of Abraham will do it. Now, God of Hebrew, not a Hebrew woman. Only Igbo na-ekere mu na ọ bụ a Hebrew woman. Then mpụta ebe a na-akọwalị gị ife spiritual belief system na-eme na be anyị nke mụ nwa maka ya ịpụta ya na-agba m na power day. Which power? Which power? There is no power anywhere beyond where I'm gonna happen. I'm telling you the honest truth. Now, this woman get all belief system on Jehovah's Witness. Meloji wee refuse blood transfusion. Ndị sayensị wepụtara iji wee zọ ndị mmadụ ndụ. Get all gafele na mpụta na-agwa gị eziokwu ị na-anụ ọgụ na-aka ọnụ. This is why ọ ga-abụ kidney gị nyebe gị nsogbu onwe ka alụsi nye gị kama ị ga-eju ụlọ ọgwụ ijebego chọba ebe ị ga-agba afa nwa onye Igbo onye chi na-azọkwara n'azụ onwe ya nakwa aghara ndụ kpa akụ niile lie